Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. My name's Eze-Ana Ugochukwu. Abụ m onye isi nchụaja na Ugochukwu na temple. Anyị na-agba afa gbaa afa mmiri emerụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us, keep following us, keep sharing our messages. Who is a called one? A called one is Onya choosing best among the equals. A called one is the Messiah, either to his family, to his village, to his town, to the nation, or Taboria in general. So a called one is a specially anointed person, gifted person, for primary purpose of serving his or her people. Thank you. What are the signs of a called one? A sign of a called one is that if you're a called one, there's so many things you'll be noticing about your life. You will be noticing that you are very unique in so many ways. You notice that you will be a problem solver. There are some people who have self challenges, spiritual challenges, and rest of them, and you have solutions to them. You enjoy giver to so many people with so many challenges, and by so doing, you notice that there's this particular thing that is so unique about yourself, and even people perceive it. People are seeing it because of their gift, special gift, and very often you normally use that as a special gift to help people. Thank you. Do you mentor called ones? Yes, I mentor called ones and also help them to develop their gifts. Thank you. Must every called one become a dibia? Yes, thank you for that question. A called one is a called one. Whether the person is doing it in a religious angle or the person is doing it in a traditional angle, but we are all called ones. Ọtụtụ ifu onye bụ a priest agbara ọrụ ọ bụgoro among the pastors, among the reverend fathers, but this person is especially called. Echefukwana, enwere ndị agbara ọrụ nwee ndị ji aka ha kpọọ onwe ha ntị ọdị. Example, you know about the story of Joseph onye Arimathea. Yes, Joseph onye Arimathea. Yes, so during the time of Jesus, I want to use that story because even if I'm reading Bible, yes, I was once a Bible scholar. I pick the message from there. Even if some people will tell you that Bible is a fabricated story, but what I want to tell you, use whatever you learn from that message. What I can tell you that there was some people that Jesus called on their merit, like Peter and John. Osia, follow me. Let another people follow me. Be my disciple. These are originally called people that will always help him to evangelize the natural called ones. Joseph onye Arimathea was never one of the called ones or even disciple. But there was a time we were told that Jesus is going to Golgotha, carrying the cross. Out of pity, he volunteered to be called. Say, because so some people that are parading themselves now, but originally they are not called. But out of pity and out of they want to help, they presented themselves to be called. These people, I call them auxiliary helpers or auxiliary called because they were permitted to do those work of calling ones because the real called ones are nowhere to be found. So they came in to fill the gap. But today I'm addressing only called ones. So a called one is a called one, whether the person is working in the region
But I can tell you that if you see a real called one, even among the Reverend Fathers, you know. If you see a real called one among the pastors, you will know. By their fruit you shall know them. But I can tell you without missing words, some of these known pastors in Nigeria are originally called. They are called ones. However, they decide to walk in their own faith based on their understanding. Maybe they are born a Christian. But I can tell you, it's true that some of them can still go astray into the art of material love for material things. You remember Judas of Iscariot? Yes. Judas was called also. But because of what? Abiriego, he misled himself. So a called one, we called one. Whether Mono or Naronoka, or Narono. Thank you. What advice would you give to people who prevent their loved ones from answering their calling in traditional ways? Thank you for that question. Obro ni negenti. However, now I would depend on he gave me our simple to a novice. I want to have a farm, but before I know young women, I went silent. Yamaha, but him magic for what to do. But once I seem to know young one, we know. And when so many signs, physical science and spiritual science, even by reading if you're palmistry, reading their palms, you'll be able to know. Even by knowing their spiritual number, you'll be able to know. Even by knowing their zodiac sign, you'll be able to know. Even by seeing the stars on their forehead, you know that it's a called one. Yes, it's written all over them. Now, yes, and for any reason, my ability because they really you were to now because they were the father of the family or mother of the family, or they were the first one, like others. You were they prevent your siblings from answering the call. Making them powers, I can tell you. Or what would you open that game which you all to go? He will keep there. As well as there's above you. See that your sibling now. Send them for now. Amuraya will is Baha. Need Josia. In the question, need Josia, they go back in sincerity. Or so more than I gave me. He did open. Is it a mindset because of the Bodoka? Send a one negi. I want another bed no said it. You should not keep prevent because in he had them mad again. Who does that? In because I have one day would be. No. About the two get an answer, your boy area. If you will always Josia, ye had it. It might have the rot of not being where he or she's supposed to be. Ye fell there, be no. And ye boo. So my advice about no one day, it would do but would able na. Waga, what a waga will call. He gave me, yeah, and obi. I want to talk all the men a family house, lonely and obi. Let me tell you, when I was a Christian, I brought more than then. My younger sister wanted to start all career. See, okay, no problem. Feel free, every name when we kill or do all of it. You know what? My amount number better but but I didn't prevent her. Maybe that is why my age that their forces did not deal with me, even when I refused to do my own. So what I'm advising you, I'm just advising you. I'm going to you were the name of man Lagos now. What have we important? Man, I just only prevent your siblings from Eze-Ana will go show that they will get easy and go ahead. A yam here, they make no one that they make, but no, because he's their block or he was a block. Or what he had there, or had as a money support there. Well, what Manaloli and Ruby. Money Joga, Georgia. Making them to so a cold one where science or guy enough. He will email a support her. Maganandri, they will be what you go to do. Now, as I call her. No, no, that's a paper better. So you can calculate it. He gave me only a blue guard dogs. 18 years, you got dogs. So he gave me one them advice going to do. Man, almost as big as a calling me, no problem. Nah, dude. You know what I mean? But there's no okay block where I can my hand do it. Thank you. Can a called one refuse their calling, and what are the consequences? The consequences of not answering your call is too severe. Nobody
that however refused to answer the call. Garden the This morning, when I was talking earlier, I told you the story of Jonah. You can't and also. And I keep saying that why you and also that no Messiah. Maka ha wee mee ka ị bịa n'ụwa. O nwere ndị bụ they have been praying tupu okike send the Messiah to us. O nwere agbụrụ families nọ na nsogbu na-ekpe ekpere kere mgbe nsogbu ha ga-ebi wee kwe ha onwe ike ọ bụrụ na aja nna nna gị chụrụ ka a zara ya ekpere wee sị ya na ụbịam adị na famili ụnụ na ụbịam akụta aka ndị akụta aka egbe onye ọbụla nọ n'ụbịam wee kwe nna nna gị wee chụọ aja ka e break the yoke of that poverty and lineage to the extent that the poor na-akpọrọ poor. Wee send there somebody with higher vibration onye nwere mmụọ dị elu na amụwa na nwatakịrị na family ọzọ akụ abata. Things will turn around. Nwatakịrị abụ nwatakịrị bịa with special destiny for the realms of wealth. Yes, from Mercury. Onwe ike ọwụ na nwatakịrị anyị send nwatakịrị amụtụrụ anya ego abịa agbọ ya akụ abata. Nwatakịrị a nwere ike ọ bụrụ nwatakịrị bụ yoke breaker. Onye ga-break the chain of poverty ga-atọ family round. Then amụ nwatakịrị ahụ ifụ na nwatakịrị ahụ na o nwere and nwatakịrị ahụ bụsi from the realm of wealth. Ọ bụrụ so na ọ ga-liberate family unu from shackle of poverty. But in his life, ọ ga-break the yoke of other people na-pass through similar thing because all akara o ji bi ụwa. Amụọ nwatakịrị ahụ amụta ya akpere ndị nna nna ha ajaja ọ chụrụ ka eji site nwata. So amụtazie nwatakịrị ahụ wee jụ na nwatakịrị a ama aza kọọlụ ya unu ga-enwe problem maka onye ọbụla nwere ihe ejike ya. Enwere ndị wu the yoke of amụtaghị nwa ka ha ga-ebreak. O nwere ndị wu yoke of poverty ka ha ga-ebreak. O nwere ndị wu yoke of prophecy ihe niile ma agwụ dị na be nna ụlọ. So iwe ya akwụsị nwunye and ihe a wee ekpere ọ bụrụ mgbe ekpere ka a ya azịa ka ngwa gị ịlụta na story of the Bible na ndị Juu na-ekpe ekpere na-achụ aja ka ezitere ha Mezaya kpatara mgbe Jizọs ji wee bịa ha wee zie John the Baptist ji wee jee wee ziekwa ụmụazị sị tinye jụọ onye nwamodu Mezaya ha na-atụ anya ya ka o nwere onye ọzọ ntị ọ dị. So a na-achọ ịgwa gị na onye ahụ amụrụ na famili ụlọ wee ka ọdụ nwa nwere ike ọ bụrụ ekpere ma ọ bụ aja nna nna chụrụ ka ihe na-ebe na ngwuru akụ obedebe. So apụtazi onye anwa o nwere ike etu o si eme ị na-afụta na onye awa onye ọgbanje so many things a na-eme na ndụ ya. Ọ bụrụ igbe ihe a blọk nwunye Jona mgbe Jona mechalụ wee sị ya ama eje ya bụ ije afọ sụrụ ya o megido ọdịresiles ọsị ka ọ gbaa ọsọ si na ọ ya gbagwute ya n'ọsọ and ọ bụrụ na ndị nọ n'ụgbọ anwa atụrụ very fast penza a ga-ana ha niile n'iyi. Enwekwa ọtụtụ ndị eji maka ofu onye wee na ndị ọzọ n'iyi ka mmadụ gara ifuru ga ebe mmadụ na-aja ịghọta mango ripe mango mana because of wrong positioning or association or family wise ha nọ n'ukwu oji ịghọta mango chara acha ma ndị achara acha daa ọkwa ịghọtara ya etu akọ. Onye gị na ya bụ nwanne nwere by association ndị na-eburu nwanne n'ofu family. So osi imi osu anya o nwere ife ọ ga-abụ ọnwụ na ebere ọfụma ha niile ndị ga-ata ahụhụ. So by association so ọ bụrụ na ndị anyị na ha na Jona bakọrọ n'ụgbọ by association aka na ha n'iyi ọ bụrụ na ha atụrụ fast mana the acted fast esevuo ha. Mgbe Jona gwaruru n'obodo Ninive instead of Jona iji ọsọ jebere ihu ọrịa je gbasa ihe a si agbasa o jere onwere okwu osisi jerie shelter bara nsị ya na ụdị na ya na-ezuru ike na-eke onwe ya nkucha na ụdị na ya adịrọ feeling reluctant the anger wee bịa. That osisi a nyere that comfort o ji wee relax ya ịhapụ ya ọrụ ụlọ dị abiri wee sị na osisi a wee kpọnwụọ wee destroy ya natural creation because of anger ka e wee deal with that Jonah. Amara m ihe bụ that ya shelter. I can tell you ọ bụrụ na shop ahụ aka ahụ ị na-atụ na China enwere ike before ka ihe ezigbo pọrọ ya ama o nwere ka ọ bụrụ na ọ ji gị anapụ di ọ bụrụ na anapụ ya.
So ihe ọbụla ebe ọbụla iwego the story of the Bible wee malụ ịhaji onwe gị kedu ka nature ji wee destroy ya ihe otiri nyere shelter. Etu a ka nature ga-esi wee destroy ya ihe ọbụla mụnyere shelter ma ọ nyere nwanne shelter ma ọ bụ ihe a mere iji aka eku mmadụ ama arụkọ ọdịnala bema mmadụ ama arụkọ ọdịnala be ya n'ọgụ ma ụdị ọbara ọga ọgwụ obere ego iji atụwa imegharị aka na alaba na eko before you know it igwe shoda ndị na-ebi ihe ahịa kwụsị ibi ihe ahịa mgbe ahụ chọwa onye na-eme onye na-eme gị ọ kpatara nkwa ahụ si mgbere bịara ya ọrụ. So my advice onwe onye otu gị ma nwanne gị akpọrọ ọrụ ịkwụsịkwana ya ọ bụrụ gị kpọrọ ya ọrụ ịkwụsị ọrụ nọ ka gị na mmụọ kpọrọ ya ọrụ a na-ama aka ya emeriwu mmụọ. Ọ bụrụ na ị na-etu ọ bụ na prezidenti Nigeria sendịrị mmadụ on presidential order to dualize road dị n'ihu be gị ịkwụsị ya. Kedu ụzọ ka o si dị ka Chineke kere ụwa niile ụmụ mmụọ zitere mmadụ ka a bịa mee nke a ma ọ bụ nke ọzọ tụọ ọtụtụ ndị mmadụ na-abụ gị nwa nwa ọba nshi isi na ahịa eme isi na ọ ya emere ihe ome n'azụ gị. Daalụ. How can someone truly confirm that they are called? Yes, e nwere so many ways mmadụ ji akọnfam. Nke mbụgoro bụ o nwere simple things like a nwere onwe mmadụ. Ị nwere ike bụrụ onye na-abụ ịlọ nlọ omee ma ị bụrụ onye na-abụ isi mmadụ ịya afụ onye ahụ afụ eziokwu ma ị bụrụ onye na-abụ ịgba mmadụ aka ahịa a na-enwe massive testimonies na onye ọbụla esiri ya ụtụtụ ọma ya dịkwara gị mma ọ dịrị ya mma. Ọ ga-enwerịrị some certain things na-eme na ndụ gị ma ọ ihe mkpughere ma ọ bụrụ mmadụ kpasuo gị iwe iwesị ya nwere ya afụta onye ahụ ji ahụ nwe ha eleta ihe adakwasị abịa ịfọtụrụ na asị na isi ọrụ ọbụ okwu agwụfere asị ụlọ ihe ọgba nje. Ọ bụrụ na ọ na-eme ya anaghị akpọrọ gị ọrụ ọ some of the science mana ihe mere na ụfọdụ n'ime na a na-epe attention ihe na-eme n'ime ndụ ha. Ọ nkwara ike zie gị ya n'ozi through dreams, enwere ike agbara ya n'afa, enwere ike zie gị ya n'ozi through administration. Mana ọ bụkwa bụ ihe ama na o nwere ihe dị iche n'ebe ị nọ ihe ama enwere so many things. Enwekwa physical signs ihe afụ n'aka gị and so many other things that happen in your life. Ka mgbalụ ga-atụ nwe ụbọchị mgbe ahụ aka nọ n'ụka ọbịa tete ya na-akọrọ nkịta akarịgo about 20 years old. My younger sister maka kọrọ ya bidoro mgbe ọ ka dị primary school. Nwaanyị onye Yoruba esi Gracia mgbe mụ na ya wee je na nke were na nke onye Yoruba ozucha ya ozi wee na-eme anya sị m ife you were called one n'oge ruo na ị ga-ama. Nwaanyị ahụ nwụọ na kịta so kwuo datin ahụ amụọ na nwaanyị lafọ paris odo adata anọ na charismatic area. Taa bụrụ m na oge ruo ana ito ha ga-esi tọọnụ dete na okweta ọbịa na mmezu ọ ya eme. So enwere many signs ga-eme wee kọkwa akụkọ ndị na-eso mmanụ nwere ụbọchị m kọrọ akụkọ gbasara my present compound na the way it is. Mmadụ na-agwa gị nọ n'ụka ana m agba ọsọ ịbata village. So mana one day o nwere ebe m gbara ana na another town ebe ezi m Abuja na town ebe a ka m chọrọ ịlụ ụlọ biri mbata east abịa ebe a ka m chọrọ ibi. So ebidogo m n'ọrụ ebe ahụ. But one day I saw myself in my father's compound that long I'm not my father, for the old house. I now saw fence, well fence, it's a gate. Fuje ka halu na elu n'ime the compound. Obono mu halu ulo. But na over the gate, na ya fuka two men na gafe. I was no the hakebo na woka. That is my father called the father. Can then the fuje ka compound there si where maziemma. I know the two women. So I was like, this law cannot be real. Because that particular time, I'm my boss of village. But I bet so even the man also can tell you, oh, whenever I come from Nanlo, I would have said no issue. But I couldn't believe it. But today, 8 years down the line of my compound, this exactly 8 years ago. So, but I was on car before I thought I can see I'm not an lawyer, unless I'm out of there. So, no one again will only warn you now, we're going to go, man. But we're not there to, I am not there to. I want to know there to Ayabia, or Yabia. But I don't that's not uncle, never the car for long. I beg God to know Uncle Yabo, which is few minutes on to Uncle Apo.
ụmụ ihe a na-emegasị all sign na iwe gifted person but he is the mentor ka ọ ga-abụ mmụọ zie gị ozi malụ maka ịnọta story of Samuel na-akpọ Samuel he couldn't answer ọ mara ihe ọ ya ekwu eziri ozi mana mgbe Eli high priest gwara ya Samuel mmụọ kpọọ gị zaa kwube nwa odibo gị na-ege ntị mmụọ kpọkwa ya oku ọsị kwube nwa odibo gị na-ege ntị ezie ya ozi so ihe m na-achịkọwa bụ mgbe ụfọdụ ọtụtụ n'ime ụlọ nwoke ọnụ a mana ị mara ihe ị ga-aza ime ọkwado ihe ị ga-eme onye agbata na mmụọ ebidoboro use the mic. Thank you. What role do elders or spiritual guides play in life of a called one? Yeah, thank you for that question. Ọ dịkwa ihe a nkọrọ kịta wee kọwalụ gị na ọ bụrụ na akpọrọ gị ọrụ nke bụ eziokwu bụ na ịnidiri somebody ga-anoint gị ịnidi somebody ga-awakiri gị ike gị ịnidi somebody ga-agwa gị etu ị ga-esisi na point A wee ba na point B nke bụ eziokwu ọtụtụ ndị gbara agbọrọ ha ọrụ mana ha enwere adụ properly mentor ha marakwa ihe a ga-aza ọ bụrụ na o nwere ihe ị ga na-aza mmụọ wee zie gị ozi mmụọ nwere ike chọọ izi gị ozi mana ị nwere ike ịghọta ya dị afọ mmụọ na-eji agha asụ na onye a dịrọ serious ka mmalụ ga ọ bụrụ na inwe onye Catholic nwunye abụ amụ as Catholic ruo oge eji anata oriri onye ọbụla efe odu aka ya diwe na ọta isewuru a na ọta rel fada wee bịakwute gosi gị arụ Kristi o nwere ihe ọ na-eme expect ka ime my brother ọnwụ na ime ọda ten ọ ya jọmpụrụ etu a ka esi wee tere na mgbe anyị na-eje ọzọ ya ịghọtara ya mana ọ bụrụ na ọ bịasị arụ Kristi ime ihe ahụ ị kwesịrị ime enye gị otu a ka ọ dị na mmụọ anya ka tell you na ọ bụrụ na imeri ya o nwere oge ọ ga-eru eject afọ na ọtara so ọ bụrụ na na-ewe onye agbara ọrụ you must be mentored ka ị mara ihe mmụọ na-atụ anya n'aka gị na the do's and don'ts ihe ọ ga-ahụ ime ka gị na ụmụ mmụọ wee bụrụ ede na nwa ya gba otu akpa daalụ. Is there a difference between being spiritually gifted and being called? Yes, enwere difference between spiritually ọ nwere onye nwere gift mana ọ bụrụ a called one edeghị anya na that gift ahụ enyere ya bụ gift onwe ya nke ọ ga-edireta onwe ezinụlọ ya anya yes mana akpọrọ ya n'ọrụ pụrụ iche ekere ọrụ eke enwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ emesaya nwee ndị akpọrọ ọrụ ka ha bụrụ ndị ga na-enyere ndị a akpọrọ ọrụ aka supporting them. Example, abịa enwee called one enwere ndị na-asọpọtụ ministers abịa n'ụlọ ụka enwere fada enwere ndị catechist enwere masaba enwere other church elders ndị ahụ supporting team so enwere onye nwere gift mana ọ bụrụ called one that o nwere personal gift for personal development but enyere ya amara iji wee maka ọha ka ntinye ka iwee ghọta ihe nnekwu o nwere ndị nwere personal gift on their own mana ya bụ gift a bụrụ maka ọha. Thank you. How can families support their loved ones who have a calling? Yeah, families ọ bụrụ na family ụnụ nwere onye nwere calling na bọọdụ kama ịkpọ ya aja afọ a kama ị na-akọta ya ma ọ na-akpụ ya ọgbanje ma ọ na-akpụ ya nka no ihe ị ga-eme bụ sọpọtụ ịga spọt ya nwanne m nwoke nwanne m nwaanyị cancel them gwa ha na family name na ụlọ achọkwanụ ka ha mebie afọ a ihe ọbụla ha na-alụ na calling ha kwụbakwa aka ha ọtọ. That is what my mother told me when I started. My mother is a called one but ọlụrụ dị ọlụ ihe ọsọ nwa m ma alụzi ọ na-abụ nwanne fada ihe mere na ụwa alụ tete nke mụ na gị you have been giving me support from day one kpata na ihe ọbụla na-eme ya na mere my mother will must be around. Despite na nwere onwe ukwe charismatic so you don't need a fight as long as nwa gị ahụ ma nwanne gị ahụ na-arụkwụba aka ọtọ ghara imegide mmadụ ghara itinye akara ihe ọjọọ maka ọ bụrụ na eti akara ihe ọjọọ kwuo na ihe ọjọọ bụ ihe ọjọọ mana ọ bụrụ na ọ kwụbara aka ọtọ na-eme ihe ya na akara chi ekwere gbadị ya ọ bụrụ onye a ga-enye ana nye ya ana. When I wanted to start my call, my mother ekwere I was like na ya bụ nwanne fada and na family anyị family ndị ụka I insisted that this is what I want to do that ọ bụrụ na ya nwee mere approval na mụ na ya agba eziokwu I don't mind ịhapụrụ ya compound dị ya n'ịkpa and mgbe ọ kwụsịrị na m adịghị obi ọsị oke no problem nwa m imekwana nke ọjọọ
That is how it should be. Thank you. What challenges do cold ones usually face on their journey, and what advice do you have for them? Yeah, challenges. God wants iwe God one adịrịsị. Ọbara ọ bụrụ na ịnweta iwe gift. Ihe pụọpụ ụfọdụ ndị mmadụ na-emeka mistake inweta the right person ga-eme ntọ gị. Malụ ụfọdụ ndị mmadụ na-asị na ego ji ha ịza calling, ọ bụchara eziokwu. Ihe ị nidiri ime bụ kpee ekpere gị ọfọ yọọ chi gị na mmụọ nsọ gị ha tụpụtara the right person ga-elidi gị on this path. Ya bụ ya spiritual father or spiritual mother. Once ha gosiri that person, jekwa onye anwasị ya na ị chọrọ ịgba ọsọ agwụ na bie na ị chọrọ ka obe ntọọ gị. Put well into test, put well into the normal tutelage and everything. Guide the banking gradually. It can answer, of course. I can tell you, no more now, but a change are calling me. He need the wood, he will put a few time, long time, maybe months, maybe years. Just have work for you. Man, when I say, you're going to feed it. And I already all, you know, they feed it. And I'm what a moment off for your loyalty. Be serious. Okay, jere gị aka. Ọ bụrụ ịbịa ịchọ ọ bụrụ na ị chọrọ ka ọrụ ka ị na-akabe gị ịpre da mana ọ bụrụ na ị chọrọ ka obe ntọrọ gị ịbịa ịjụ esi ya biko ọ bụrụ na o nidiri helper, servant, all this thing. Ị na-enyere ya aka in one way or the other. Ị na-asa ahụ ya ọ na-efidi gị ị na-amụta ihe ị na-amụta ịmụtacha o bless ya gị kwudolu gị. So ọ na-ekwu okwu ego ana m adị surprise. Onwere mgbe ị dị very sincere adị akpọrọ gị i wee jekwu onye akpọrọ onye mmụọ gị chuzuru si ya na m chọrọ ka nsa abụọ gị. Ihe ọ ga-eme nwoke no problem ọnwa accommodation onye ga accommodation gwa gị ihe ị ga na-eme gwa gị ihe ị ga na-emere gwa gị ihe ị ga na-emere ndụ a ihe ị ga-eri ya aka be very humble mara na isi a na-adị atọ ebe akpọrọ ya by the time ị sabụrụ onye a for some certain duration ịdịgo perfect onye a ga-akwụdoro gị. And as long as but aside get balance, whereby the person is teaching you this thing for free, you must be ready to do some certain things, work for him for free. He will strike a balance. Thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen for more inquiries and deep consultation. After, you can as well DM him with that same number. It's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, I'm only under the spirit of my voice this morning. We are blessed. Take notes and take my advice seriously, and it shall be well with you. Remain blessed.